Egwu n'ebe anyị nọ. Na mụ agbata oyi emigo na mụ ndị nwanne m gbabarụ ma n'ọdụ ekpeli ma gbara ataga anyị na isi ma n'ume anyị ezutegogwe n'egwu. Gbanwe abịba mụ n'ụdọ ji nwanne ma bilite ọgwụ agụ. Ụdọ ji oge ndị gwa abiliti nne m kero ibe na-eme gị n'obu. Nwanne m ụdọ ji abiliti ọgwụ agwụ ka ezi wabọ ọrụlụ gị anamụ ụdọ ji alụ egolu ji n'ụwa ka ezi wabọ. Nwanne ya bụ ebe nna ọgwawa ndị mma ebe anyị ugwu ọkala Fidelis a na-ekwe nwesịrị ka anyị ncha na-emete mmanụ ebe anyị bi. Fide anwụgọlọ ọkụkọ onwe ya mụ n'aka nwụlụ na na mọrọ abịala ije kene ije na ive omere. Nwanne ịgba mụ ni ntị ntị onwe achụ ogbuke. Maka eje kemele mma mịnaga n'ọbọ. Nwanne m Mike ekpere ọkụkọ ukpe mụ n'ebe nnọ. Nwụrụ na ana ụlọ. Ma ọ bụ onye bụ ebe nna ọgwawa ndị mma ịba anyị ugwu. Melụzọ na mmeje mma oji ụda oji ọrọ bịa bụ ewo n'elie iwo maka na ibe mere na mma oji ụda na ojuru m afọ. Na o nwere onye a na-akpọ Sọnde ma nne mụrụba mụrụba mụọ mmadụ na abụba nne tinyere ịtọ oduru Sọnde naba mmanya. O toro aka ndị onwebere egwu onye aka n'anya. Ọ darị n'ọhịa na mụ onye bụ Sọnde nwere nwụrụ n'olu. Abachawa eze esi bọte Sọnde abụrụla n'ezi ọka na-eko na abụna. Malụsi egburu ya Sọnde abụgoro kolapsụ na mmanya olu. Belu oge o ji karịa nwatakịrị ọdeke o bute mechin isi kedoli ya ozu. Ndị nna m from ọdeke mechin ike eji buote ozu Sọnde ọgbawale. Ọdeke abụrụ ya mbụ ọbọrụ nwanne ya Pọl tịcha na mmanya. Pọl tịcha chi mmadụ anyị ncha na-eme ọgbọ ayọba Pọl bata ma ọba mụrụ gị kebala onwe gị na ive ọnụrụ ya gboo. O toro aka onye bụ Pọl badarị n'ọya. Azọbago Pọl ọbụla onye mere mgbakịrị obula ebe gbagole n'ugwu nwe. Pọl agbago ebe izuụka na bọba anyị tagali elu rịa kobe ebula ebe ebulu de. Baba ta mụ ọba mụrụ agala ebe anyị aka ọnụ ọnwa anya dulubili. O mee eziokwu ọnwa onye bụ Pọl ọbụla onye nwụọrịla anyị. Ọgbawale. Na mụ na nna mụrụ Pọl ejego ọkụ n'ụwa anyị nọ n'ime ihe. Begbuju azụ iwe ligotenu ọkụbadazie azụ nna Pọl nwere ikpelesie amarọzi iwe ọ bụ. Ezigbo ejedala ọnụ nwa. Ụmụaka na ndị na-emeli bụ ibe na-egwu nwe. Nwụba gbaga alụ nụlụ ya nụlụ. Ite ezigbo ọrọ gị nwụlọ ọkụkọ nwe amụ n'aka mbụ. Gwọba ebe ị na-eje ụka otito dịrị Chukwu. Ka mbulu na uche. Oge ọ dị karịa na-ekwe ọnwụla ọkụkọ nwe amụ n'aka na-ekwe oru ya bụrụ anyị ncha na-emete mma karịa. Ma ọ bụ ịgba mụ na nzerigwe na-eme m n'obu. Gba mụ na nzerigwe mmiri atụ mkpu. Atụ ugbu nzerigwe ebukwele nnegwu ibu. Mee bụ n'ebe ebe m na-agwa ndị mma ebe anyị. Ugbo m lie ma ọkpa nkwụdigolu. Nje mmụọ bụ ebulu sọ nwee mmanwụ Ignetus. Ọ kalị Ignetus ọnwụla ọkụkọ nwe amụ n'aka mbụ mbọsị anyị dị na nwatakịrị n'ebe anyị nọ. Ma oge ọ dị karịa ọya ọma nne m gbasili ọtọ si iji ụlọ melie mụ n'ebe nnọ. Ma ọ bụ na lọraba mụtalị mmanwụ bilaba. Ndị nna m mma egwu ka o ji edele m n'egwu m. Nna m kene kene nna m okechu idoko idoko nwa bụ oji akpa li akpa. Nne bụ onye oji kelikpọ chọba mụwale. Mọrọ anya mụrụ ala alọbụla oke nwa na ụlọ. Nna m oboro m emebikwa na n'anya m nwa. Ndị nna m oboro m emebikwa na ka m gwuo ibe mvụlụ. Oge ndị gwara ndị m ịba anyị chiwu kele ụwa debe nna m ịgba n'ụgọ ịwa atụ nwa dị n'ogbu. Ya bụ ọkpa ala anyị ta ka anyị malị nwebele iwe. Nwanne m na m ndị ịbatụ nwa dị n'ogbo na-asị na nkata nọ na bara na iwe olu oge eji ikele gbaja achọlụ nkata gaba ogologo ezi. Biko kenere m tusu nne gị gị na bụrụ be anyị ncha na-eme ọgbọ ma onye ekwe ịbatụ mụtali ọbụla oke nwa abụlụ gị na na-aga ọkwa lezọ ihe gbabịa na-abịa eti ego batieli ya ejara gị na nawa ebe a na-achụsi ego ike dị nna m gị na ka na-etu igwe oji ego nwee nwanne nya bụ ebe nna ọgwawa ndị mma ịgba anyị okwu kene kenele m nwa ebe nna ọkọngwọchi gbata m ọbalị chukwu n'anya ọsọ nwa ibe mere na m ọbalị chi na-eme m n'obu ka ezi na obu onye anyị ji eme ọnụ eme na ndị mma kọlụ mmeze mụtalịa ọbụla oke nwe ya mogo ndị kwazi agwa na m ndị nọtụrụ ọgwa m n'anya o mebe m n'ime obu nwanne m na m ndị ọ bụ ke na agbata obi anyị na nna ndị ma ya eme mkpụọlị oge ndị gwa nna m ndị akwazi na akwa ka m gbadolu gị nwebele iwe maka na ọnwụ gburu nna ndị na-eme m n'obu nwa mmakọlọ ọbalịchukwu alị ọra na-akwazi na akwa ọra na anọsị gị tọ na ndị badarị n'ọya belu oge dị zaba nna m ndị ọbụla na-emele mgbakeri ọra na ụgbakeri gbanụ ọnwa anya durubili o mere owe ọnwa nwunye na ndị bụla onye ya larụ na mụ na ọ gbazi arọ na abụ ọbụla onye nwụla anwụ ọ ike m ike na m ndị ọra n'ike nwa m kwana ike na m ndị anwụrala nwere dọba ọdụ na m ọ bụ ego na-echela ọbagụ nga nwa nwanne m na m ndị ekwelebu n'igbo obodo bụ anyị cha na-eme na akpọ ọgba eme na mụ o nwere ibe mmụọ ọba ji aza agwụ aza Nna m nwanne. Mgbarike nzere igwe zuru ịra Sọnde nwanne Chuma anyị ekenego unu nwanne nya bụ ebe m na-eti egwu ọkalị arụ n'ọkụ barị nwa ademma ọrụ onye gbara agba na agbagburu nnegwu ibu arụ na-achọ ọgọ na amadị nlu asaba ebe ọ na-eme nnegwu ibe eme nwere ọgwụ akpa ege na abụnye mụ n'aka njile gwụlụ o toro aka oge ndị jụbazi arụ ọnụ kero ibe bụ na nwoke a na-akụbu ozi ntutu n'iru isi oge ọ dị isi Nnamdị na odogwu ewegogwelazi nya ka anya dị igboro isi ewụsị na mụ ka m ghọta ebe ma ebe anyị nọ ka m gara igo n'ebe ebe a nọ oge ọ dị karịa Ikechu mbụ nwa m ezechi mana Ikechu nọ n'Ọnịcha ado o nwere ebe Ikechu na-azụ ahịa na mgbuke oge Ikechu ji chọọ m egwu mbata na mgbuke si m na m dị ka m ụgwọ ọlụ bụ egwu mgbalị anya onye m agwụla egwu agwụlụ sọọsọ Ikechu na Nnamdị a na-ekwekasịa ka m kwudoro na-abịa mgbuke kechu eti ga aka na akpa nwere ọgwụ akpa ege na bụ onye mụ n'aka na mgbuke m ejuri ya bụ chimbere maruo na amụmụ bụ na da ịgbagola wada ebe obi kechu onwugola egwu na onwe amụ n'aka nwere akpa egili tie ya na isi chiego ozi ma ewo na amụmụ bụ Nnamdị mgbe azọba ezi ụlọ ka ị male ọ Ikechu melie nwere tinye ọkpa oge Ikechu ji gụlụ nnu ji na abọgwụ ya mụ n'aka ajụrụ m Ikechu m ibunyeli nye n'ọnụ ebulu sị m na ndị mma gwọta n'alị anya ka ngabadigo na mmeje ndị mụdaeze nwe olu nwe ka m gbata nwebele ibe n'ibe mere na mụdaeze juru m afọ n'ebu nya bụ ebe nna ọgwa ndị mma ịba anyị na o nwere onye a na-akpọ obugasi ka ịma oko ya na-ekwe ndị eze ngwolumọnwụ jideli ebe egbugho n'ike ọ na-eba ka obugo ji nyere n'ụlọ ma ọkwazikwa agalị nwa igwe eji esi mụ ya na-eme nwanne m kenere m nna m ndị njakiji mati nwanne Nnamdị bulu nnegwu ibu anamụ ibe mere na amụdaze juru m afọ erika obugo ji nwụrụsị ọnwụ o toro aka asị na jamụ nọọsụ abụgọla onye nwụla anwụ bele igwe ọrụ ọnwụ gbuli ọbụla onye nwụla anwụ n'ebe ọ nọ o toro aka asị na nwa ịkpọ maịkị anagọ Na mụ ebunu ji isi ekwe ọgwụ dị ka ọ nwụrụgo. Nwa be na ncha na-eme ọgba akwazi na akwa n'ibe mere na mụdeze juru m abụọ. Otu ibe ime bụrụ anyị ncha na-eme ọgba emedede olilibe. Ana m na m ndeghe uwe nwere ọkwa ibe ọ bụ. Mele ọzọ na o nwere onye na-akpọ onye ịbụ ibe ọma ma onye ịbụ bụ onye mụrụ ụmụ ụmụ ọnya karịa, mana ọ gbapụrụ ete n'anya m obelu ụkọ na ịbọli aka nwe ya ebe jide iru eze onye ịbọ nwelebekalị ekwuru oli ogwu na m oboro chileze bamele ngana ndị nna m ka m gwuwo isi m na m oboro chileze bamele ngana olukeze ya ebute okwu ebute sie chi isi n'ihe na m oboro m emebigo n'oboro Antoni emi abụrụbụ onye a na-achị anyị achị nnenu abụrụbụ onye nọ n'oboro meli onye jeli ihe iwe. Antoni emi arọ nya bụ siriba na ụzọ ọgba mbọ kụzie nkụzi ya ọ na-asọ ndị mmanwụ m ekene gị n'ebe ị nọ kenele m de nze nne gị mebụrụbụ papa nwatakịrị m ekene dịrị ya n'ebe ọ nọ gbanwe aka nne jiri dondo nne m nwanne m danatus nwanne na ndị mba na abalagụ dana nne m obi udo na ndị ncheli iru anyị egwu m dana chila akwachia m mbụ n'ebe nnọ na m o nwere nwa obere iwe ọrụrụ ka m gwuo o nwere ibe mmụọ bụ aja aza agwụ aza ọbene m isi eji amụ mma metekwele odogwu kama onwe gbuo a na-anụrụ alụ wee gbaburu ogbu mọche mụrụ amụsie nye ike ọ na-agwa ibe bụ ọbịa mogo dị karịa nzem ọba ebe abalị bịa n'obodo mụ na gị gwuo n'odume na-egbu ndị bụ nwa n'ọbịa olu oge o ji lụọ ọbịa olu n'ọzịa mkpụrụ ụbọchị na abụọ na ọnya ite odume ebe anya aka ogbu onye gbuo ọba karịa nzem ọba ajụghị onwe gbuo kedu ibe ji emeli ga eme ọsị nwere awọ kọnye ya n'aka n'ụwa ka nyanwụ egbuo na ana ụlọ nwegbu abatago ma ọba mụrụ anyị ọkalịa ma ọche mụlodogwu onwegbu onwete mmiri onwegbu oju barabara mogo dị karịa ma ọba rali ozi nwegbu onwete mmiri onwegbu bajụ anamụ ogo ji garụ na bọga anyị ịtọ ma iwe akalịgo mụ na ra wegbu ọbata ma ọba mụrụ anyị agwa ọkọ narị mụ na ra egbosi akwa ọrụ na bọkwọ onye ịtọ iwe akalịgo nzam obe agwa ọkọ narị ebe o si nwejele ije mmụọ na ra narị ime oborobe n'aka agwa ọkọ ji woro anyị n'ebe anyị nọ maka na onwe gbuo na anụrụ alụ Sọnde alụfọ mụ ya na-emete mma ekene dịrị gị n'ebe ị nọ nye ka mmụọ ba jebụla agwụ abụlụ ugbo ndị ike melabụ obene m isi eji amụ ma metela odogwu gbasu agwụ nwa nze ngwuji ka nkwụ ibe mbụ obene m isi eji amụ ma metela odogwu nwe mụ ti abụrụgbu mụ ọcha mụli ome ibe bụ odogwu onwe mgbe abụrụgbu mụ ọcha mụli ọgba nnekwu nta agba odogwu akọ mbọ gba mbọ ome ibe dị ya na isi mee ya ahụ ọgbazi arọ na abụọ ma elere ịtọ na mụ na ọkalịgo nzem ogbe achụgolu mụ ọ na-araba narị okporobe awọ kọba narị ebe o si nwejele ije denja mmanwụ ma kene ego gị n'ebe ị nọ denja ọrọ gị mele oboro odogwu nwanyị na-abụ ibe ndị ịgwa ndị mma ebe anyị ka njerigo na ibe ndị nwa abụọ nne hijele ka m batawuo dọmụ ka imo mụ ya na eme ọgba eme dọmụ bụ awalide nkụ n'ụwa ejebe na-akpụ ọ bụ nwanne o ji akọ ide ncha na eme ọgba eme ya bụ onye ibe aba ngọ n'ụwa isili gaba ma ọ bụ nwa abụọ nijele mụtara udenna nwe ya udenna na-agụghị m obi enye ebiye agala eluri aka o toro aka oge o ji na Legọs agala ebe anyị akọ na-achọ ime obodo ihe ni ma ibe na-etu udenna abụọ nwụju ego ajụ nnọkụ gbago ka m bịa n'ebe ị nọ ata ata mụ ya na-eme nwanne eme na mụ na nnọrọ ụka gbago kalị mmarụ kalị onye kwuyalị ya ma oge nnọrọ ụka dị ego ha nsa tinye mụ n'aka njili ya gwụlụ o dori anya nnọrọ ụka ọgwụgwọ 15,000 nye mụ n'aka. Mịa bụ mụ na ya ụla ebe aka na-ekwe yi nwere ijezi ya ụlọ ekene dịlị gị n'ebe ị nọ ma mma egwa ya ụlọ enwegola akpa ego ise nwenye mụ na-ego ewu gị na-abịa esi mmanwụ ma ekene oge gị n'ebe ị nọ mmụọ aka ose ekene dịlị gị adịlị n'ibe eji eti egwu n'ụwa pegbulu onwe ihe. Abalị mmanwụ mekene gị mma igbo unu cheli n'ibe na ịdọ mụ ji nyere n'ụnụ n'ụkpọlịa nwebele ibe n'onwere oge dọm na-eje asị eli n'ọgwụgwọ ma akwa dọm kpọsiesie m isi kenele m ebe anyị nwa abụ nne doza doza anyị ncha na-eme ogbe ma ndị obi mụtali ọbụla oke nwa n'ebe ebe abi mma igbo unu chere n'ibe na ịdọm ji nyere n'ụnụ n'ụkpọlịa nwebele ibe agbalị oge ndị egwe ebe anyị m igbo nke kere dị n'elie ụtụ n'ibe na ịdọm ji nyere n'ụnụ n'uchelie nwebele ibe nwanne m ụdọm kpọsiesie m isi na ọ bụla agha na-achọ ụdọm ọgụgụ ma akwa ọ na-amụ ọla mme ebe amụnyali n'ihe ma onye dọm ji agbagwu na amụ ọla mme na ndị onwebele kụlia nlili ọkwanyeli na ụlọ enu elu ozi aka a na-eluru ozigwe n'aka ana m ọ na ibe niile na-asị ya ka o si sọ chigwu ọ na-ekere na ana kere ibe ọ bụ nwanne m na m ndị akwazi n'ala akwa igbo nze nwanne ụlọ gala ji esi anyị ncha na-eme ọgbọ eme ọgbọ ndị egwu nzere igwe nwa tiela aka na akpa nwere akpa ego ise nye m n'aka n'ebe m bịa ọ sị m bụ na ndị m ji etie nwa obele egwu Patrik mmanwụ m ekenego gị n'ebe ị nọ ọ ka lọbala agbalị mmanya na-eme ibe bụ ibe egwu ọbala okoye eti aka na akpa nwere akpa egili nye m n'aka njilewụlụ o mere ogbu eme oge ọbala eji echere akwa na ụbọchị amụ n'aka na mụ onye esi esu agbalị ọwụ ya na isi ọbala ekenere m ọchọ ma nna eke ọzọve mụ eze chikwane mmanwụ chikwu ma ovu nwa jahara mkpa n'ụwa ma anyị yọba chikwu kene kenele m ele ga-ekwọba n'ebe ọnụ silohomia bụrụbụ mụ ya na-eme nyabụ ive ele gị na mụ na-ekene gị n'ebe ị nọ legi ọtụlụ udene ome iwe ọhụrụ legi nwoke ejele mbọ jesie nye ike ọ bụ n'isi mmanya ebe na-ele gị ijeli nnekwute mbọ ekwọba bụrụ bụ nwezi agụlụ mụnya na m ibe bụ ọgbọ legi ka nna ana ụnọ ana m na m ndị uwe nwere okwe n'ihe ome ene zeri ude nze nwachu ka mụnya na-eme nwanne eme nwanne m lọla anya bụ ọsọ lọlọ ọ bụ mmanwụ jere ije ụwa bụ inu ọtọ n'ezi Clement gị na na-eme nwanne eme na ma ọ bụ n'ubelu reru alacha anya alacha ka mmali ọ bụ ana m na m ndị ogwe nwere ogwe n'ibe ome ọgara mmadụ emebụrụ anyị ncha na-eme ọgbọ na mụ ike ụka ka ọ ga-ala nọ kwụsị nye ike mmadụ ibe na ndị ụka na-eme n'ụwa na-agba mụwalị ụdọ gala agwazi na agwa dịka okene mbukwu ma eze nwanne gị mbukwu kenere mụ maka nwe ọfọ n'ebe ọ nọ ọ bụ ọfọ ogbe egbo na mgbe ọgba mbọ bụla isi ya n'aka mgbara ike mike nwe ọfọ na bụ nwanne m akpọ mike ọfọ demme demme mgbara ike mike nwe ọfọ ọfọ demme ọ bụ ọfọ ogbe egbo na mgbe ọbụla isi ya n'aka ndị nna m obodo m aya ga-asị gị ọmụ n'aka nna m ochie akpa igbo na-ekwu na anị kpọlụ nkụ onye ka mike o mere n'anya gị nna m kedu ozi ibe bụ na onye chọbụrụ ọgba mbọ mee ibe sọtalị ya na o nwere ibe m na-ekwu na obodo m n'ebe ebe nọ ana m onye nne ya yi ebi obodo nya zụọ nya nli Na anyị nwere kọtụ be nna m obodo m emebighị igwe n'anya mụ nna m nna m ndị uwe nwere ibe ọ bụ mele ọzọ bụ ma kenere m nwatakịrị mụrụ ebe obi chụrụ nwantịlị mele m n'ebe nọ ụlọ ebugolo manịja nwa eze n'ochi ya chinemoko na oji be nwatakịrị ma ọ kelele mmanwụ na mụ kerọda ibe na-enye nwa abụọ nne ike ọgwụ nna nwoke gwọrụ nwede na ụlọ kpara ike nwa abụọ nne ile mụ na njawarọ nya mụtalị gị n'ebe ị nọ nwanne nya bụ ebe nna aka yọba chiwu kene kenele mụ nwatakịrị mụ nwa bude chuma nwa oji ediri ibe na-ekere ime gị n'ebe ị nọ n'ọgbala esu na esughị ịgba mbọ ọbụla nye nwụla edi kwuo na mmeli ji eli nwanne emedi n'ibe na-ekere ime ga-eme nwanne n'ebe ebe nna ọgwara ndị mma ịba anyị ogwu ekene ekene eze nwa m ọzọ egwu agwọ ọgbarọ nya mụtalịa ọbụla ke nwa bụlụ ana m ebele fidelis na-eme m n'ebe nnọ ọkawa nwara m ọbị mụtalị mmanwụ fide bụ nwanne dondo anyị ncha na-emete mma kalịa ma ọnwụ ejide ego dondo gbuo onye ọnwụrụzi ya fide ọka bebezi n'akwa ka anyị yọba chukwu nna m ajụrụ m nyabụ ibe m họwọrụzikwala chaa chaa. Kaba enwe nya bụrụ bụ anyị ncha na-eme nnabụ ibe egwu chidozie ọka ahụ melikweli mụ chidozie nya bụ egwuru m n'ọnwa ezigbo nwụbala ji mecheta orimili ọzọ chaa ịmakulie nne mụ ebe anyị na-arọ nya mụtalị ya ana mụ niile na-ekpe ekpere ka valuo n'igwe elu kama o nwere ebe ma mere gbamụbalị ọ mgbọsi ike chu na-echiwe bụ fada nwanne rafaelu odogwu n'eli rafaelu nwanne ọ nọ n'ịchama ibe bụ odogwu mbụ ọ mgbọsi ike chu na-echiwe bụ fada ọ bụ ịma nwe gbo mụtalịa ọ bụla ka nwe ya bụlụ belu oge dị si na m dị mụ bụ etiela iru anyị egwu mbedo iru na egwu betili na egwu dị ọ na-aka sivilian onye pụta ọka abịyawale ịma.